Sumodie oje kora aro anya bulebwe na mmadụ ana anya bulebwe na mmadụ ana anya bulebwe na mmadụ ejebe ife anya bulebwe na mmadụ efulefu ọsịlịmụ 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 ngwala ya ọsịlịmụ okwulu gịnị duke na-enye ife ọ na-ekwu ije ego na osi na Chukwu akala aka ka anyị na-eme nwata nwelu ndidi enwe awele o nwelu mmadụ ya nwe ego ije ọgaranya bụ ije ego okwu ọgaranya bụ okwu ego amụ ọgaranya bụ amụ ego maka egwu ọgaranya bụ okwu ego nzọni ọgaranya bụ ije ego akwa ọgaranya bụ akwa ego ụkwụ ọgaranya bụ ụkwụ ego anya bụla egbe na mmadụ efulefuo egwu nna etila odogwu egwu nna etila ọyịmụ Chief Innocent Okechukwu ọnọ n'iwu n'onume ekene yi ọnọ n'iwu n'onume ekene yi onye mmalị na n'ụwa na ọmalị mmanwụ onye nwere na n'ụwa na onwere ezi ihe n'ọnụ m ekene ezi ihe na Mbaise ọgaranya n'ọnụ m ekene yi onye mmalị na n'ụwa na ọma mmanwụ onye nwere na n'ụwa na onwe Chukwu aka siri ike ji akụ ọgaranya ọnụ m ekene yi Chairman of ihe group odogwu onye joli na n'ụwa na ọjọlọ mmanwụ CEO ihe apatiment mmanwụ onye mmalị na amalị mmanwụ CEO ihe Travel Santos odogwu ọgaranya na-ekene eme ọkwa visa ka ọ na-eme ịchọrọ ije obodo oyibo chọbaba ga-enye gị akwụkwọ ọkwa mmụọ na ebe welonu m wee male mụ agụ mba onye ọba na ide mmiri alụsị egwu na ide mmiri ọgaranya onu m ekene ọgaranya egwu m ekene yi oyi mụ na-ekene m yo ọkụ na-enye ife n'obodo ya o ji ọkụ uche obodo ya mma onye obodo ide afọ ugwu ọgaranya na onu m ekene yi n'ahịa azụ na Mbaise ọkwa Imo steeti ka odogwu si eje odogwu na-enyere ogbenye aka ndị onyenye nri na afa arịlị nne ndị ọlụlụ nọ na afa akalịla akalị onye gidolo obodo nye ọkụ ewetube
enyi ezighi nwanne m eze omeọgụ odogwu ma ndị ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ ma ndị ọ na-enye nri ma ụmụ aja ajụ ọ na-akwụ ụgwọ ọnwa ọgaranya na onume ekele yi onye nwere ino nwere Chukwu onye mara ino mara Chukwu na emelika ka obi fu emelika na ọbụ isi mmiri maka isi mmiri ada ata ata wele aka na abụ bulu ego gwa wele aka na abụ pala ego onye ọ ga-adịle mma ọgaranya onume ekele yi onye mmụọ onume ekele yi ijebeje na Chukwu usogede ịnabana na Chukwu usogana ọgaranya onume ekele yi yo onye mụ na-ekene m yo ọsị mụ kene nne ya leti ọdọ Chilaka Adogwu ọnọ n'iwu onume ekene yi n'ọkwa ọnya bụ papa ya mana ọsị mụ kene mama ya o let Mrs. Regina Chinyere ọnọ n'iwu agbala nwanyị onume ekene yi maka ije ụwa n'osi na chi maka ọ na-ewute odogwu maka na papa ya na mama anya nabago odogwu na-asị ngidi ibe onye bịala ụwa na ọ ga-ana ana ọkwa ọnụ nwa ga-akwa nne ya ije ụwa n'osi na chi mana ọsị m uche ekene ọyị ya Chief Honorable Dr. Destiny Odogwu Osisi Ayọka eche ọzọ oyim onume ekene yi Ayọka na-ekene m oyim onume ekene yi eche ọzọ Dr. onume ekene yi ọnọsi m uche ekene ọyị ya Chief Justus onye kachi ọnọ n'iwu Ojiakụ ya nwamba Ojiakụ ya nwamba onume ekene yi onye nwere ine n'ụwa na onwere ọkwa na Germany ka ije wee pasa ọgaranya na onume ekene yi ọsị m kene Odogwu Chief Pascal Okechukwu Cubana Chief Priest Odogwu Cubana Chief Priest bụ ọga ọga ndị ọga anya ka mụ na-akpọ ọga ndị ọga anya ka mụ na-akpọ awela aka na abụ mala ego awela aka na abụ pala ego money na water money na water anya abụla egbe na mmadụ anwụlọ mana ọsị m kene Odogwu Chief Nonso Azubike na Nnewi kosi wee galịsịa nwa amụrụ gba egbe na Nnewi Odogwu na-ebulu oche onye nwere ine n'ụwa na onwere Chukwu mana ọsị m kene igwe His Royal Majesty Dr. Thomas isi nwoke ikuku ọma na Mbiso onume ekene yi onye mmalị na n'ụwa na ọmalị mmanwụ ọgaranya na onume ekene yi adeziri ikuku ngọ ada egbula onye ọba egwu ọgaranya na-ekene m agụmba onye ọba n'ọmụ na-agụrụ ya egwu
ọbịa m n'uche nkwuela ọnụ mana osi m uke n'odogwu His Royal Majesty Dr. Okwudili Divine Nwandụ akala aka dị tọdụ na mekeneyi idafụlụ okwu Kingdom ahịa azụ na Mbaise akụ na-esi obi ike na onume ekeneyi eze jara mma na onume ekeneyi Nọsị m uke n'odogwu Chifu Uchechukwu Ibe Maya Ziben Ọchịla ọzụọ nwanụ n'Obowo Imo steeti odogwu na Germany ka ọ nọfụ odogwu na Germany onume ekeneyi Maya zi na onume ekeneyi Ọchịla ọzụọ onye nwere ine n'ụwa na onwere ebe onye jụrụ ine n'ụwa na ọjụrụ awela aka na abụ kpọrọ ego awela aka na abụ kwụlụ ego ozi mụ kene Honorable Jenkins Tande AGF son of Makodi Jackie na-ekene mi Tande na-ekene mi awela aka na abụ kwụlụ ego shall be well with you long life and prosperity ọgaranya na-ekene mi Alhaji Blessed Hakim CEO Biakim onume ekeneyi real estate kijiwe kalisia it shall be well with you you're going out and coming in long life and prosperity ọgaranya na onume ekeneyi Anje zutodogwu Chief Azubike ihe meje CEO Portland Resort Hotels Hotel and Suites odogwu ihe meje Azubike High Chief n'onume ekeneyi onye malina n'ụwa nọ mmanwụ High Chief onume ekeneyi ngwawela aka na abụ kwụlụ ego ijebe eje na ị ga-eje n'isi mmiri ịnaba ana na ị ga-ana n'isi mmiri Chief Tony onume ekeneyi Chief Tony Chukwu onume ekeneyi ọgaranya onume ekeneyi ọgaranya bụzi ọdụ owelu nke nne akwụ ụgwọ ọ ga-adịle gị mma ezi oyi na-ekene mi ka nje zute odogwu Chief Uzoma Antonio nọ n'iwu na-ekene mi isi gara aka na Mbaise isi gara aka na ọnya na-ekwu okwu isi gara aka na onume ekeneyi isi gara aka na onume ekeneyi ka nje zute odogwu Chief Kosi Sochukwu Ibemesi na-ekene mi igirigi akụ na ọkụ ụzụ
odogwu na chinko na-ekene mi na China ka o je nọlụ odogwu nwa na ọkụzụ alụsị ọkụzụ onume ekene igirigi na onume ekene igirigi na ọkụzụ na onume ekene ka nje zute odogwu Mr. Michael Ndubisi ọ nọ n'iwu obele moto su n'onume ekene obele moto su n'onume ekene obele na-ekene mi o obele moto su n'onume ekene anje zụta ya Chief ụzọ Henry CEO Young Millennium Hotel and Suites ebe anyị na-alacha aka ebe anyị na-elibe ife Young Millennium Hotel and Suites ọgaranya onume ekene yi ozi m kene odogwu Obinna ihe egwu Obi Cubana bụ mmanwụ Obi Cubana bụ odogwu ọgbata ozuọra onume ekene anya bụla egbe na mmadụ ana anya bụla egbe na mmadụ efuru ụzọ ọgbata ozuọra onye ọba n'ide mmiri Obi Cubana na onume ekene Anje zute odogwu Chief Francis Nwogwugwu ekene mi oyim onume ekene iyo Chief onume ekene iyo ya bụ CEO Vintage Jelus Interiors ndị ọma Vintage Jelus Interiors ndị ọma oyi mụ na-ekene m yo awela aka na abụ bụlụ ego awela aka na abụ bụlụ ego ọgaranya na-ekene m ka nje zute odogwu Mr. Zubike Ikedishimekene Azubike Samuel Oyem Nwabatalakụ n'onume ekene Nwabatalakụ n'onume ekene Azubike Ikedichi ọgaranya na-ekene me Nwabatalakụ n'oge ka mụ na-akpọ Nwabatalakụ n'oge ka mụ na-akpọ anje zute odogwu Mr. Obinna ụka egwu ka m na-akpọ ọgaranya a na-akwụla ọtọ ọgaranya a na-ebulu oche oyim onume ekene ihe ọ ga-adịla anyị mma ajebe ejebe n'ụwa anyị ga-ejelu anyị naba n'ụwa anyị ga-analụli n'ọsị m kene Chief Kingsley Ikenna Nwuzulike CEO nwata na ya eze bụ odogwu nwata na ya eze oil and gas oyim onume ekene iyo ọgaranya na onume ekene iyo onye nweli na onwelu onye ji uli na ọjụrụ mmanwụ arọ ka nje zute odogwu
Mr. Smith ọganigwe na-ekene m ọganigwe one of Ụmụahịa ọgaranya na-ekene m Chairman Mukrons Group ndị ọma ọgaranya onumekene yo long life and prosperity ọkwanya ka mụ na-ekpe ka nje zute odogwu Alhaji Wisdom Gbati ka m na-akpọ Alhaji Wisdom Gbati so n'odogwu long life and prosperity ọnya ka m na-ekpe too much money open door ya ka mụ na-ekpe ka nje zute odogwu Mr. Daniel Chimeleke na-eme ebe egbule m n'ụwa n'oge ka mụ na-akpọ Chimele nwanne m n'oge ka mụ na-akpọ Adezili Bongo Ada egbula onye ọba egwu agụmba onye ọba n'ọmụ na-etile egwu alụsị egwu n'ide mmiri n'ọmụ na-akwa awele aka na-abụ kpọla ego awele aka na-abụ kpọla ego onye ọba n'ide mmiri anya bụla egbe na mmadụ anwụla ọnwụ anya bụla egbe na mmadụ efule onye ọba n'ide mmiri anya bụla egbe na mmadụ anwụla ọnwụ anya bụla egbe na mmadụ efule onye ọba n'ide mmiri anya bụla egbe na mmadụ anwụla ọnwụ anya bụla egbe na mmadụ efule